Agwara m nwa be m ka m gwara sị ya bụ unu na-agbasa ụka ọnụ ụtụtụ amụma ya ma unu jiri ega ọkọ na-abụ nnọrọ n'elu ọta na-edonye amụmasị na-achụ gaba aja enwere ife na ọkachasị gị nwa ọ na-enwe ife na o nwere ozi m na-enwetebe n'isi iji wee maatụ Tuesday gara aga bịara ụka ọnụ ụtụ ị bịara ụka ọnụ ụtụ ebe ka ị nọzi ị nọ n'ilu ka ị nọ na geeti n'ilu mana m nwa fada ọkụ daa ebube afọrọ gị ifugo ife a na-ekwu maka na m na nọ ana m afụ ife dịka onye egwu a na-ekwu gị ife n'ilu ọkacha nke nwa ọnụ ọwụrụ ma onye nke a maka rapụ onye nke ị na-eyazi n'ọdụ nwayọ mara nke gị onwe ka o si atọ kedu maka mficha ụlọ ụka ụmụ agbọghọ ndị otu unu na-eficha unu esokwa eficha unu na-eficha unu na-abịa maka mụnwa bụ fada ọkụ daa ebube ana m ala nke nna nwere ka ọ na-amasịba m ịfụ ụmụazị makwara mma otu unu si ma na-ejere chukwu ozi maka anya m abịabe nọrọ ebe unu anya m odobe ebe unu nọ kịta ọkachasị ndị nwa ụmụ ife batara ndị agụghị ya maka ọ na-ekwu ya na-anụ ihe abịa nso ya nso ka ị wee na-anụ maka akwụkwọ nsọ si gị ọsịsị kụziere na ụmụazị na-ekwu gị ị na-abịa nso ka ị wee na-anụ ihe m na-ekwu ịghọtago asị kụziere ụmụazị ụzọ ya bụ fa na-eso fa mmụta ya na-eso ya mgbe fa ga-eto fa ga-eme gịnị ịgakwa katikizim fa ga-adapụ nna ya kụziere na ụmụazị ụzọ ya bụ fa na-eso fa agaghị eme gịnị ịghọtago ya na-ekwuko ihe ndị eme ihe a na-agbụti gị nso ka ọ na-abaghị na ntị ị na-aghọta maka otu unu nwere nkịta nwa onye dị nsọ unu nwere iru ọma kpọrọ denus asọnta ihe abịa ficha ụlọ ụka maka ndị na-ebido n'ụka karịa ị ga-eje ficha imebe fada ọkachasị ime akwa ndị na ihe aba n'ime ime ọnụ otu echi na-abịa abịa ngwa vereta na isi ala ka m nye ụlọ ngozi ụlọ dọwara ngozi bido na nna na nwa na nsọ wee fanyere ụlọ ruo mgbe nwa na banụ chetakwa na ihe abịa na mgbe ewu anointing na karịa anointing na-ebido anointing na-amanyite fada welie nwayọ mfamfam fada welie nwayọ mfamfam fada Bike. Agadi makise. Iwago. Ngwara nso atụmatụ mrọpụta. O jebe n'ọrụ. N'otu isi ga kiri jucha afọ gị. Bad ya. Akwa ifụla ya. Mama imakwasị. Asị na amatara m. Akara m iri akpa iri. Taa n'ili. Ihe niile iri. Ruo ụfọdụ kwajuchara ime akpa m. Hey! Masị ka m chere gị. Uli uduru ihe iri. Mere iji nye ụdịrị ajọ ahụrụ ụlọ chụrụ m onye na-ere nri ọsọ ma ndị na-ere nri ebe niile na-agbazi chakụ afọzi na anyị. Ị ga-aghọta akwa m gwara nso ekwulikwuli ndị ahụ ntara ịla akị ọhịa ahụ
onye mere ji gaga akụja ha enwere ha ezigbo ụlọ ọkụ azụ onye ndabi yiri tinye uguru isi nwunye Bobo Ike Bobo Ikpa hey ọ dabara adaba makwana asị na anyị ameghị ihe taa agụrụ karịa ihe anyị ọnụ mkpụrụ anya anyị ka anyị dabacha n'ime anyị ewezi nkwu anya na-ahụzi ụzọ amaghị gị na anyị n'ụlọ mmapụta anyị anyị agbasa aka anya kasị nwa anyị ha mmiri ọjije ihe ụra Bobo Ike odogwu tarịrị odogwu onye mụrụ ụmụaka ndị nzuzu ndị ala onye mụrụ ife a village fast guy kafa bụ ụmụaka osikwa n'ụlọ ndị nzuzu ndị ala ọkwa mmadụ mụrụ fa village fast guy katikise tiweli Ruma 19 nkunu na-enyuma agbọghọbịa ọbụ beda nkunu aka fadabato ịga fatakwa ife nkati maka na ife unu ji alụ ọlụ bụ sọ love anointing anaka masị ị na-aka romance anọlụ benediction ị nọlụ bed audition if you just look at the romance anointing, thank you. Father, Onye? Amara. Batawa. Ebere na ebere gị. Ndị mmụọ ọjọọ ọbụla, ndị ọjọọ ndị nọ n'elu, osi na mmadụ ụwa, mmụọ nke na-efe efe, mmụọ nke na-aga ije, agaghị afụ gị. Ị ga-abụ onye na-emeri emeri, ọ bụghị onye meriri emeri. Hey! Ị ga na-aga na-abata. Fada bato. Fada ọkụ daa na-ebube ọkwa gị na-akati. Spiritual anointing kunu na-enyuma agbọghọbịa. Ruma anointing nkunu na-enyuma agbọghọbịa. Ka ọ bụ beda anointing nkunu ji akpọlụfa aka. Fada bato. Ị ga-afatakwa ife. Nkati. Ị ga-akatakwa ife. Maka na ife unu ji alụ ọlụ bụ sọ love anointing. Anaka masị ị na-aka romance. Nwaanyị a na nwa ya nwaanyị gara ahịa kemgbe ụtụtụ lede ihe na-agụ a ga-erikwa nri ụbọchị nke taa ya ụmụ nwaanyị agara n'ime ahịa chọ ekwecha ekwegharịa enyekwara m ego ga-ezu ihe niile ọ ga-azụ Kebe ha nọ ke ha ụmụ arụrụ ala ụmụ nna Igbo dịkwara mma ọ dịkwa mma ka ebe ụmụ arụrụ ala ga-anọ okote na abụbọ ka ebe ha nọ kpọrọ abịa nyemego nna Yoba ụmụ arụrụ ala ga-abịa na shọpụ m bịa rie nri richa nri gbalaga ekwu inyemego ihe ka na-agwa gị okote gị na abụbọ bịa elebe ma mụ na ọ batabeghị ndị gara ahịa kemgbe ụtụtụ n'ugbo abatabeghị nna Yoba a sị gị na ụmụ arụrụ ala gị ụmụ ọjọọ ga bịa na shọpụ m bịa rie nri richa nri gbalaga ekwu inyemego m ego m ka m bịara iwe ọ bụrụ na anọ n'ahịa Papa, ekwuru eziokwu anyị bịara shọpụ ya rie nte ego m na abụbọ mana anyị meziri nne mgbe anyị niile anyị otu osi ọjọọ osi na amaghị onye gbara anyụ otu udu ahụrụ ọnụ ibe niile ekwu juu
onye ọbụla ọsọ onye ọbụla na-agba anya gị na-anọrọ n'ihe anyị kụgbu n'anya anyanwụ ya so ndị ọzọ gbalaganụ. Papa, inweta ụdị ugbu ahụ inweta CD ahụ anyụrụ na shop ya papa onye ọbụla nụrụ ushi ihe ahụ ga-aga mọchụarị anyị ga-anụnụ nga aha n'aka ushi ahụ shigbu anyị na akpasuru ha gbafuo. Nna anyị ụba amakwa m ihe unu na-asụta ọnụ ebe ahụ gị na ụmụ gị achọghị m abịa m ebe a ikwu maka onye nyụrụ arụ na onye na-anyụ arụ aga m iwere ego m unu nye m ego m. Bịa nwaanyị a mechie gị ọnụ anyị nọ nga na-asụta ọrụ gị zọrọ ụkwụ bịa na-agwa m n'ụlọ m na m na-asụta ọrụ mụ na ụmụ m chere ka m jụọ gị ọnwa ime anọ gị kwesịrị iwere ego weta enye ha ego ụlọ ọgwụ ga triti onwe ya o ị mara ihe inye ha poizin nchi ọnwụ na ha nwụrụ ọhị ga-akọrọ na nwaanyị a isi ọdụgwọ gị ma siebe pụọ a sị gị siebe get out siebe pụọ Nna anyị ụba siebe pụọ ọ gịnị na-asọpọtụ ụmụ gị na ya ọjọọ niile a na-eme nsogbu adịghị agadi nwoke na-agwụ ofe dị ka nye m ego m ime okwu nna nsogbu adị ama m ị ga-aghọta mba ama m ị ga-aghọta enyi ị na-abịa ụlọ mbịa maka siebe pụọ mana m ga-echi ya taa ma nwunye ya nata onye ọ ga-aghọta nsogbu adịghị maka na ịbụ ajọ nwoke ọ gị na-eme ụmụ gị na-eme ihe a na-eme nsogbu adịghị ga-abịa ma onye mụrụ nwa jidekwa nwa ya aka onye mụrụ nwa jidenụ nwa ya aka onye mụrụ nwa dụ ọnụ nwa ya ọdụ maka onye kote okoto bulu ebe a na-eme bọbọ nkịtị iji ego asị m onye kote okoto bulu ebe ị na-eme bọbọ nkịtị iji ego ọkwa village boy oyo esi m n'ụlọ nna pụta nne gị gwa m lọrọ ya o wee eziokwu m gara n'ime ahịa ka m gaa zụta ute m na mmanụ m faja agwụchala so achọghị m ihe ọbụla ga-emebi ahụ ma ịma na wakụ na anwụ ị mana kemgbe ọnwa atọ mmanụ gị enwere m ego m ji azụ ọdụ nne m na nna m enwerekwana ike inye m ego m ji azụ mmanụ mana nke a dịbagoro ka m fụgoro ihe ndị eso ọ dịkwa mma o gị kakwa mma isi na nne gị nyere gị ego iji go ihe ndị a nne m na-ebe nne m ọhụrụ ego zụrụ nne ọnụ m afọ inye m ego m ga-eji azụ ute na ncha ọ nne m na-ebe ọ nne m enwere onye ọwụ onye nyekwara gị ya ị ga-aghọta ị na-ezoziri m ihe echekwa m na mbụ onye gị nwaanyị na-ezoziri m ihe ebe otu isi ezuru gị ihe ama m na iwe ezigbo ọyị ma aga m ezuru gị ihe ịma nna ngwa gị ga-aghọta ngwagwanụ gị onye ọyị ga-ama onye ọwụ ọ ka mma ka ị hapụ ihe niile tara n'abalị ka ọ were anwụnta ịnụgo mana nke a dịbagoro iji eji efu fada bata ụnyaahụ agara m aga ịkwa n'ozi ose mọsọ nwekwe ihe ọzọ na-ahụ na ọ sị na Chukwu agozigbo ụgbala nwekwe ihe ọzọ ọ dịkwa mma ọ ga-adịkwa m mma ma ọ bụrụ na ọ sịkwa na mọsọ si ka ozi nke oke ọ dịkwa mma mma nkwa jisi otu anyị na gị ebe chọọ ya ebe ịkata gị obi maka onye fụ anya ebe mma mbara n'ime ụlọ a ma ọ bụrụ na ịgwa m nwa agbọghọ ahụ bịara na be gị wụ ịgwa m ihe gị na abụọ na-eme mma mba n'ime ụlọ a onwebe ile ama ego aga ndị a so n'ofu ndị n'ime ndị na-enyere aka ịmụ onye mmanya bụ ịma na mmanya bụ so na ndị a na-enyere m aka ịmụbụ ụdị mmadụ fada ọkụ daa ebube o nwere ụdị ike mmụọ nsọ na ndị n'ime ndị na-enyere ndị mmadụ aka onye ka ị na-akọ ọ bụrụ na m afọrọ nne ya anọkọta asịsị kpọọ nne ya ka ọ bịa ka nne ya ụmụ ya ji aga ọ bụrụ na nne ya nọ onye fụrụ nwa afụgonu nne o wee bịa ọ bịaziri n'ụdị agha ada na-emezi ịdịka na anyazi onwe katrịla Dangote wee na-asị na eze onye nka onye aka ihe m na-agwakwanụ gị wee ọ ịmara na mmanya nwere ike tinyere ya ihe ndị bekee kpọrọ love potion ọbịbịa bute confusion dịrị ebe m na-aga abụọ nọ onye m na-ekwu achọkwana m ka m na mmadụ bịa zụwa ga azụwa achọghị dị m ya chọọ m ya taa ebe ara ego obi gị gbajigo ori ka m gwa gị ị na-ekwu okwu enwere ụdị okwu ya bụ ikwuo na-ata ụtọ na-asị ịmazikwere onye gị na-eme
Fada ọkụ daa ebube onye Chineke ji arụ ọrụ ka nwoke eziokwu enwere ihe dịka n'ụbọchị ma ebe nọ ife dị na ya bụ na ịfụnanya nwere n'ebe ịnọ dịka si ebe a were okwu ya jebe Kotonu banye Bayelsa maka m gwara gị ihe mara ọ na-awụ erute nọ na Wednesday vigil night vigil bịa na-eme n'ebere na-anọ n'agụ enwe ha ka lebata iwu ọkụ nne ya anya ọ baa m isi ana m afụ ihe m afụgoro ka m wetuo nnu maka trọs nkata gị ezigbo ma nke a bịara nọ n'okpuru m Fada wolie nwayo mfam fada wolie nwayo mfam fada Lokote. onye mụrụ nwa jidenu nwa ya aka onye mụrụ nwa dụ ọnụ nwa ya ọdụ maka onye kote bulu ebe a na-eme bọbọ nkịtị iji ego asị m onye kote bulu ebe ị na-eme bọbọ nkịtị iji ego ọkwa village boy oyo kunu na-eme okoto bulu ọkwa village boy oyo kunu na-eme okoto bulu onye mụrụ ụmụaka ndị nzuzu ndị ala onye mụrụ ife a village fast guy kafa bụ ụmụaka osikwa n'ụlọ ndị nzuzu ndị ala ọkwa mmadụ mụrụ fa village fast guy kafa bụ isi komkom ndị nzuzu ndị ala bala onwe ya ulu village fast guy kafa bụ nwee nne yi n'oyiri onye na-akpa ike makwalụ na-amalụ n'onye kote onye kote ọkwa bọbọ nkịtị ebe ọbụla ahụ okenye anyị enwe ya ihe enye ya ihe onye ike na-agọzikwa anyị ngozi n'otu ngozi nke adịrịkwa anyị onye mụrụ nnu mụrụ ọ mụrụ ezi ụmụaka site tata gawa n'ihu ndị ichie ndị nna nna anyị ha mgbagbuo nwụrụ anwụ ha gara anọnyere na ụmụaka m onye ọbụla chite nnu nchite ọjọọ o sila n'ala ṅụrụ mmanya ọ gazi na m mma agọziela m ijise n'ike unu ruo na gwa ndị mụ na magọzielu m laa n'udo ngwa kelechaa ndị mụrụ laa n'udo kelechaa laa n'udo zuo ike n'udo asị m onye kote bulu ebe ị na-eme bọbọ nkịtị iji ego ọkwa village boy oyo kunu na-eme okoto bulu ọkwa village boy oyo kunu na-eme okoto bulu onye mụrụ ụmụaka ndị nzuzu ndị ala onye mụrụ ife a village fast guy kafa bụ ụmụaka osikwa n'ụlọ ndị nzuzu ndị ala ọkwa mmadụ mụrụ fa village fast guy kafa bụ isi komkom ndị nzuzu ndị ala Kamu na mmadụ nọ n'ụlọ akị mma na-etikwa nna akpọkasị. Okay. Ke maka nne gị? Kemgbe ụtụtụ ọ gara ahịa ọ batabeghị.
Kepụta na onwe ihe oriri nọ n'ụlọ mmadụ ga-eji jide onwe ya. Kedu maka ọka ndị a anyị wọrọ abalị anọ gara aga nakọta mgbe eji maka na ọ fọdụrụ nwa ole nwere ngwa gaa were ube were ya rụchụcha anụ ya ọfụma rụọ ya na ọka bute ya ka m jizie n'ebu agụụ na-echekwanụ mmekọbata n'otie ndị ka mmadụ rie. Nwere m okorobịa abụọ oge m na-akpọta. Gịnị na oyiribe biko? Kedu ụbọchị e bụrụ onye amụma ịmata ube ọkpambụ ube ebuka ka arụ ube biko ọrụ ube ka anyị ga-adọta ọka biko ebe a na-aga ube metọsị nsọ m na-aga anwụọla m anwụ. Joy nwa nwanne ihe akwụsị n'ebe a ka ndị na-achị ebe azụ. Fada ifukwa n'ike gwụrụ m. Ike ya ekwu m aka ka m pụọ. Ana m akwụsịrị ọbụkwenu gị ebe a nọ ngwa na ihe mee ọ bụrụ na ị bịara idozi ọta echi anyị perecha ya mana ka m gwakwa gị ekwukwena na mụ na gị dị na mma ị na-ebupụtara m ụmụnna dị enwe ka anyị ga-esi na-eji ije anya Fada bato Fada ọkụ daa na-ebube ọkwa gị na-akati spiritual anointing kunu na-enyu m agbọghọbịa room anointing nkunu na-enyu m agbọghọbịa ka ọ bụ bed anointing nkunu ji akpọlụfe aka Fada bato ị ga-afatakwa ife nkati ị ga-akatakwa ife maka na ife unu ji alụ ọlụ bụ sọ love anointing. Onwede ofu nro ịnọ n'ụlọ ekwana onye nga hapụrụla gawakwanụ ekwanụ mebere ma nne onwe nke nọ nwee n'ihe mmadụ na-aga osebe ọgịnị nwa ma ọgịnị ụkwụ n'ala ka mmadụ dị na-akọ nna m ụba ahụ ụba ya na-agwọ maazị Okoye aghọtachichara ya ọ gara m ebe ha gele ya gwagwara m gị na mmụọ m gwara m na ube iji lọta nga nya na ọgwụ be ya agara m ebe ha aghọtara enwezube nọ n'elu nga ahụ mgbe m jiri anya m abụọ nọ n'isi nwa abalaba gara aga ube tụta kochacha na-atọ ụtụ nsị taa wecha ga wọ ya na gịnị mere ya nna mmadụ agbachara agba aghọtara enweghị nọ nga aghọtachichara ube niile ube nke m ọgba nkụ eze mmụọ oge m ruru n'ugbo m ihe anya mmụọ ịmana ube m ndị nke kacha eji karịcha nnukwu ka ụmụ ndị a gara nyụọ mekpakwụ ihe niile m tara ahụhụ kọọ tụtụrụ otu a efu adọwazie ụmụ nwa nchanchi obi tara ụmụ ndị akụ ụmụ otu nkịtị memiliara m maka nwụtụ ihe segwe m n'ahụ maka ahụ jupụtara n'ọnụma ọ na-amịcha m n'ọmị ọgwụgwụ memiliara m eze mmụọ m ga-abịa kelee gị ụbọchị ahịa gị ee asha chọrọ mara tọrọ ofugofu isi n'ọhịa na mberede nyere dike na mberede ga-eji amara dike ụbọchị amụ dike na mbaka mụrụ ibe ya asị ma ọ bụ dede kara aka na ntewe afọ ama nwata ji ọkwa ji kwa afọ ya ọnụ ọ bịara siala ihe mere ngwa ka ọnụ na ihe mere ana m anụ
Ọrụ ọgụ ore. Ụmụaka mere ihe ọrụ karịrị nwoke. Awọ juru nwa ahụ. Anya ụfụ juru maka ndị ime obi. Nwa onyere gube, ewurube nwa onyere gị. Ha nyere m ube. Si m na ha zụtara n'ahịa. Ama m na ya ube m. Ndara ahụ ka ọnụgbo. Ka ụmụazị ga-aga wọrọ bịa. Nyetụ na nyetụ. O betara ụmụ ndị aka. M chọrọ ka ime miliara m ha. Iriela shoriko. Ma ọ dị imere ụmụaka ndị ọ ga-alahụ gị ahụ. Eze mmụọ. Biko, dị n'otu esi adị, nọdụ n'otu esi anọ. Ọ wụ ịchọ ịgwa m na onwe ihe nwere ike ifikọba wee nyetụ m ka enwe ntụ nwaanyị nnukwu ibe m ahụ. Ọ bụrụ ma ha rịa ya enu ọ onye ọzọ. Tụmadụ ụmụ ndị a ka ihe ji wuru nwoke gbanwee enu wụọ wipi ụtọ n'ihu ote n'azụ ama na nnapụtị n'ebe gị. Ọ bụ ịchọ ya. Mgbe hafụ okwu. Oche jiri amụrụ akwụ. Orule eluigwe. Eze mmụọ. Eze mmụọ. A sị ihe ebe apalụ ọkwa ya felie. Dịda na kene la jumanya. Ọsọ dịda nọ niile ịkpa aragofe. Mmeke ka ime. Ọdịzie ka m na-akpọzikwa gị ụkwụ dịzie gị ije dị gị n'ụkwụ. Adam afụzi gị ọrụ okwu ka nwana ka nna Adam afụzi gị n'ụzọ. Adam afụzi gị n'ụzọ. Ka eme. Enwere ọbụrụ mgbe unu bụ ndị ụka maka ọ dokwuru m anya ịma na mma gị mba gị anụ ana mma gị ha nsogbu wee gata mba gị wee onye obere okwukwe na mma gị wee kpọpụ gị na ụkpọpụzi unu n'ụka. Ọ ya ka anyị na-epirichi ma anyị nwa m ndị ụka anyị na-ekwuzi unu chi ịnụ nwaanyị nụọ na onye unu na ya nwere ofu okwukwe efugo ya ọ gbapụgo gị n'ihe ụka. Nweka anyị ga-afụ m ị mara nne m na nna m ha mere obere travel. Ha nọrọ ya dị kemgbe ha ya abata. Ha gara ihe mmemme na chọọchị ha sị ha ga-abata abalị abụọ na-abịa abịa. Mgbe m abịanụ ka m bịazie mgbe ahụ. Isi ga-abịa. Ka m bịa. Nsogbu adịrọ. Ọdụ ka onye nwaanyị nọnyere gị o. Onye mụrụ nwa jidekwa nwa ya aka. Onye mụrụ nwa jidenụ nwa ya aka. Onye mụrụ nwa dụ ọnụ nwa ya ọdụ. Maka onye kote ebe a na-eme bọbọ nkịtị. Asị m onye kote ebe na-eme bọbọ nkịtị. Ọkwa village okoto bulu. Ọkwa village boyo unu na-eme okoto bulu. Onye mụrụ ụmụaka ndị nzuzu dala. Onye mụrụ ife ụmụaka osikwa n'ụlọ. Ọbịa n'uju kedu mmiri osi gị kụnye nke mgbe? Papa, ana m abịa.
onye mụrụ nwa jidekwa nwa ya onye mụrụ nwa jide nwa ya Papa, be careful. Mama can have a nature. Biko gaa ụlọ mgbe ihe ebe a na-eme bọbọ nkịtị iji ego asị m onye kote ọkwa village boy yo onye mụrụ ụmụaka onye mụrụ ife ụmụaka osikwa n'ụlọ mmadụ mụrụ fa ọkwa ị na-ebe a nna ajụ bọbọ ihe mere ịchọka m jụwe na gị aka azụ gịnị mere nwanne gị nwoke hapụta na nwoke ma sụ ka agọrọta obere ube nke aha na-ewere tara ọka onye na-asụ ọrịa ube makwala mmalụ ebu ibu n'ikote Chineke nna m unu jere jezu ochi ya ya wụ na ọkwa nkụ nwere that man is very wicked. That man is born Jojo. No obere ube asụ ka anyị ga-ewere bịa tara ọka e nwere na ya leni enu boy o mee my brother. Mechie gọnụ naanị nwanyị ụlọ ube oke nna gị ube oke nna gị ị na-arị elu ube igwe onye nwe ọ bụlara unu biko ụmụnne m unu ewere iwe unu ga-enyere m aka ka anyị kpọrọ ya gawakwa na nke ọgba nna anyị enyemaka ya kwanụ sọsọ iburu ya bịa ebe ọ wụghị na-ebu ya garị ebe ọbụla maka na e nwere ọtụtụ ihe ndị a ga-eme n'ụlọ anyị nwere ihe unu na-eme n'ụlọ unu nyere m aka anyị kpọrọ ya gara na nke ọgba aga m egosi na unu mere m ihe dị mma aga m eme ụlọ asụrụ gada yeri efe dị mma nwoke biko unu aga erigreti ya ụmụ inwe nsogbu ọbụrụ na akọba aka o zuola n'ihi na ama m elu ha na akọba akụ ihe niile tupu anyị esi ebe ahụ bịa ụlọ ọma gị na nwa gị nwaanyị na ọrụ ekete ụlọ anyị gaa na akọba unu chere ka m gaa yiri akwa Ibike akpọkwa ya Ibike mere nwa m akpọkwa ya aha okote onye mụrụ ụmụaka onye mụrụ ife ụmụaka osikwa n'ụlọ ọkwa mmadụ mụrụ fa village fast guy kafabụ isi komkom ndị nzuzu ndị ala bala onwe ya ulu village fast guy kafabụ biko ịhụna ka mụ na gị dị kemgbe anyị wụ ụmụaji ruo taa mụ na gị esepụ okwu amarakwala alụm ihe pụrụ ime ịhụna nwa m na ọga ihe obulukwu ama m na ọ ga-emere bịara ka megharịa ya ka ọ dị ka ọ dị na biko ụba ị mara ụmụ gị ahụ ndị ohi afọ tara ha aka ịkarị hapụ ha ebu ihe a gaba egwu ndị mmụọ na-akụrụ ha ọ bụ eziokwu kama cheta na ihe awụ ụmụachi agwa ha mee ka ha eme ọzọ a sị ha ga ebe a ha gaa ebe ọzọ ụmụaka na-eme misteki biko ozuka maka ọdịmma mụ na gị kemgbe gboo ma gị site na nwata imejọbeghị kama ụmụ ọjọọ tinyere anyị n'ụdị ọnọdụ dị otu a
ekele dịrị onye nwaanyị kama ihe m na-ekwu abịa m ka mụ na-aga sụgharị m ụka otu ihe m bịara wụ ka m rịọ gị ka ị were obiọma lekwasị ha mee ka nwatakịrị a dịkwa ka ọ dị na mbụ ịgwa gị eziokwu kemgbe atịtịtịtị ka mụ na gị dị na-ama nke ukwuu megharịa ihe a imegharịa ihe ọ sọkwara ya daa ọwụ kọbọ ọwụ anịnị ọpeni abụọ ego ole ọ dara aka m akwụ ya abụ ncheche biko nna anyị biko gbaghara ihe ọbụla mere gị chefu ọwa aka ọhụrụ ekwensu biko site n'ụbọchị taa anyị ga-eme ya ọzọ onye ọbụla isi anyị mere gị anyị ga-emere gị sikwa anyị ga n'ugwu ahụ ga-echiwere gị nche anyị ga-echere gị biko na ọnụ anyị ịhụnanụ echegharịala dịka m na-ekwu biko obi ebere ị ga-abịa aga weta ihe ndị a ga-agwa m ugbu a ogbe ji 8 ọjị igbo 8 otu ọjị 4 iwetazie ya ịkapụzi ya n'ala ndị mmụọ ha enwe ike nwere onwe ihe unu mere mechi ihe njiri ọpụtara unu aga esi ike ụmụ ọjọọ ihe ụmụ ọjọọ na-adọrọ mma papa biko gbaghara n'anyị anyị aga-eme ya ọzọ biko anyị aga-eme ya ọzọ mana papa nwoke a bụgidekwere na anyị ebubo ọ na-anị mkpụrụ ugbo ise ka anyị were ọla ya asa anyị wee jiri ugbo ya niile anyị mkpụrụ isi ndị ketara acha ka anyị were ọla papa biko ma mkpụrụ bụ atọ ma mkpụrụ bụ anọ mkpụrụ bụ ise nke bụ eziokwu na unu gara zuo ube n'elu ube o nwere nke mere m ji tụfuo ego na-awụ ego n'ụbọchị taa ego m gara eji mee ihe bara uru ihe niile ahụ soro m ego ụlọ ana m ajụ ọbụrụ na mgbe ọ bụrụ ihe niile ahụ ọwa ego ole ihe nọ n'ime ya unu ga-anọgide na nwa taa rukwa echi unu ga-anọ nka unu ga-anọgide ya ma dị unu na-eji ire kwuo ezu n'ọgụ mara na ọnwụ ihe jọgburu onwe ya ite ezinụlọ nwunye n'ihi na papa agaghị ọzọ ịsaba onwe gị ahụ ya rụzie m ka ị ga-asa ahụ ara gbapịakwụ na abụọ anya kemgbe ụtụtụ m gawara ahịa dịka libama ha nga na-ele n'ụdịrị ntaramahụhụ ha adịkwanụ mma ke karịkwara nụ ha biko nụ nna anyị biko nụ gbaghara na n'ihe ihe ọbụla ha hụrụ mee ama m na ha mere gị tụfuo ezigbo ego gbaghara na ha lee kemgbe ụtụtụ m gara ahịa tagamayọ ha ka nọ nga anwụ niile chara taa acha ha n'ahụ nna anyị ihe a dịkwa na-ebutere m ọrịa mama hapụ ha na-anya esi isi ike ha na-enye nsogbu ha nọrọ ebe a mechie ọnụ nshiga ahụ onye sị gị bịa tinye onye n'okwu a gbazuzuru gaa na kichin gaga mebie ihe ndị ahụ papa anyị agaghị ọzọ mama papa anyị agaghị ọzọ lekwula ahụ ụmụaka lekwula ahụ ụmụ gị biko ịbụ oke dị n'alụmalụ biko
mere n'ụmụ gị ebere na ekwere ntaramahụhụ niile ị tara ha kemgbe ụtụtụ. Nenu biko kwetenụ n'ihi m. Ahụ ha na-erezi ọkụ. Biko kweta n'ihi m maka ihe Chineke na ụmụ ọma Chineke nyere mụ na gị. Ị na-atagbu ha n'ahụhụ. Ihe a nwere ike ime ha ebido ọrịa m ọrịa. Na anyị ga-ekekọ m na ha ebe ahụ oge kọkọtakwa anyị ebe a na-emekwa Father, otu o diri Jesu maka na ọ ya ebe gị ka mụ na onye m nọ na-abịa na mana m na-ekele Chukwu maka m hụrụ isi ebe a. Ebe m ka ị na-abịa? Na-abịa, anyị chọrọ ịhụ gị. Nke gịnị? Father, ọ dịkwa na mma. Father, anyị chọrọ ịhụ gị maka na m nọ na ezigbote mkpa ego ka m nọ nọ na mkpa ego. Kedu mkpa na-akpa gị? Mkpa gịnị ka ị nọ na ya? Mkpa ego, ịnọ mkpa ego, onye ọbụla nọ mkpa ego, mụ onwe m anọkwa mkpa ego. Kedu mkpa ha na-akpa gị iji chọọ ego? Ọ ihe nna ajụ gị. Ọ nwanne nwoke nke tọrọ mmadụ Tom, so ọ nyochara ọta so na accident, so anọ mmụọ nwoke ọzọ nọ na nwanne gị nwoke nke tọrọ mmadụ wee tọọ gị nọ na mkpa ego. Nna gị kwanụ? Nna m anọ akwado nwebe elemụọ ka ịgwa akwa ya onye nke awọghị gị akwa ya a sị gosi m enyi gị ka nweghị onye otu isi ede nye ya isi boys wee isi lava elu isi ọkụkọ ị na-abịakwa katkizin ị natago oriri ị na-anata oriri maka ndị ọnụgo onye bụ mmụọ ị mara ya ikwudebe iru na ala onye bụ Chukwu ị mara ya ngwanụ gị nwanụ ị na-anata oriri akwụ ya onye bụ mmụọ onye bụ Chukwu anya na-enye mụnwa bụ fada ọkụ daibube ada m akwado ori unu kwesịrị ịnọ na-agụ akwụkwọ ị na-ehegharị ị na-ana ego efugo Central Bank ka ị bịa na ego wee makpuo wee ṅụwa igbo sewe siga chụba ụmụ nwaanyị mba unu apụrụ ebe a kịta ana m apịa fada ọkụ daibube ana m apịa enweghị ego m na-enye ndị oshi kedu ebe ka ụtarị dị mba ka m nweta unu anya na-enye ndị oshi ego ihe na-enye ego bụ ndị chọrọ ịbara onwe ha uru gịnị bụ mmụọ bụ ihe dị adịdị ndụ na-enweghị ahụ na-anaghị afụ anya ma ọ bụ n'onye ma ọ bụ metụ ya aka ha marọ mabịara ịnaba ego onye bụ Chukwu bụ ọkaka onye ji aka ediri n'onwe ya Keke ime kedu ụzọ esi ejebe ndị be nnọdụ pa Ugochi afọ nwa ya nwaanyị bụ Ugochi ke ụzọ a sịkwa maka mgbe m na-abịa ịmago fada ọkụ daibube ana m amụ na mmụọ m na anọkọrọ ọ na-eme m ka ebe a mana ụmụ posta ndị a nwụchara anwụ na ndị na-azọ ọchịchị ekwurụzi anyị mara mgbe development na-abata ụzọ
otu aha na-adịkwa nọ na-eme anyị ike ọgwụ ọpụta ọ na-eme anyị laziness ike ọ dịka mmadụ ga-akọwa ngwọrọ anọ m visitation ka m na-aga ana m aga n'ụlọ ejego mgbe ndị bụ umenwogwu ebe ndị bụ umenwogwu jee ebe ndị be eze ama ama ghọtago ndị be ekere aha ya ilo gara ka m na-ejezi wee chezie ka m fụ maazị Nnọdụ ọ gwajuru m anya isi nnọọ mba ebe ụlọ ụka nnọọ were nnọọ ọkpa na-aga n'abalị jide ebe a arapụ nke ahụ o nwere otu ọ dị ọkwanụ ndị nke m nna gị kwanụ ọ dịcha na nnọọ ama nke ahụ esokọta taa gasị n'okwu ya nọkọta bịa aba m imekwa onu ya na ndị achọzi ifegbu abụ na anọ maka njefu a daalụ gị onwe gị na-abịakwa n'ụka mgbede onye ọrụ na-achụ nna ya enweta ekwe nna nweta nwa ka atala m ahụhụ mgbe m kwetere n'ụwa na mpakata nwa jidekwa nwa ya asị na mmadụ bịa yọọ ya ọtọcha na agwụ anyị ka anụkwa nga ahụ onye mụrụ nwa dụ ọnụ nwa ya ọdụ maka onye kote okote obulu ebe a na-eme bọbọ iji ego asị m onye kote okote ebe ị na-eme bọbọ ọkwa village boy oyo kunu na-eme okote obulu ọkwa village boy oyo kunu na-eme okoto obulu onye mụrụ ụmụaka onye mụrụ ife ụmụaka osikwa n'ụlọ ọkwa mmadụ mụrụ isi komkom bala onwe ya ulu onye nke n'obodo makwala mmalụ n'ikote ibulu ajụ ụmụazị makwala na amalụ n'onye kote ọkwa bọbọ nkịtị unu na-eme onye kote okote obulu egwere asa na-abata taa enwekwana otu ọ ga-esi dowere n'anya ike ebe na ọma ama na ayọtata ma ya na-ayọta kụtụrụ ya aka ka mara ma Ugochi Ugochi nke na kema wala so bade ha yorele nula ni enwe he ihe ọta ngaji ime a nụrụla na ala jiri ebe nna ka ha ta ịta jeta nwanyị ahụ n'ịma ọhụhụ pastọ ọhụrụ anyị na crusade ahụ Ugochi nọ n'ime igbo na nne gị na-akọ aka m na-akpọ oku ka o kweta anyị ọtara enwe onye tụpụrụ anyị ọrụ
ala eji a. Ego no to eji a. Isi na iga go ji ni mu. Ugochi. Ogu nwere onwe ya ga gbuo. Enoro ya ngwa aga. Ogu nwere onwe ya ga gbuo n'okwu. Ịma na eklim ni na-azacha shi na-eme ma batara ma ha shashi. Ya si ego tara nke otetere. Onye ji egbene go oji. Ojile. Onye ji egbene go oji nke ka. Wata kere ngoji. Aso ogu nwere onwe ya ga gbuo n'okwu. Ogu nwere onwe ya ga gbuo n'okwu. Ugo ihe ahụ bịa chikwasa mmiri ọkụ anyị ga-eji asa ahụ gị soro. Ihe ndị gwa ahụ. Kezi kosi wega? Maka moto si wega, mana osi na mlele na ona abia. Ya gwa gị nọ na-apụ apụ. Ime ya abịa shi na mgbede ebe obodo aga Mana nwe dị ya ba onye mbe. Mana batakwa na mbịa cheke ya. Ọ dị oke mkpa. Semi? Semi? Katidano. Ihe na-emekwa n'ụwa ọgbụgbọ oku nna anyị nọ n'igwe. Chineke bụkwa n'igwe. Eche m abụ n'eluigwe egbede. Ọ tegokwa ọ semi ka afọ asị ịlọrọ ya. Mana fada ọ tasịkwa m. Ka isi na-agbasi gị otu ka onye gbara ọsọ apịọla. Udo dịkwa na mma. Kwa ụra ka m chọrọ n'ọka m ihe. Anọ m nọ ekwentị m aka ọjaja jijajijasi. Abịakwa na ịkwa ya ọrụ Chukwu dịrị mụ na gị. Ọrụ Chukwu. Ọ bụrụ mmadụ umenwe obu ka a sị na ihe atak ya. Ewe m wee fenie wee ruo ebe a wee were ike nke mmụọ nsọ fada ọkụ driver. Ike Chineke nye m ka m ji arụ ọrụ Mana kesi wa gepo hapo kwa na gepo ulo moto. Ai fe juwe gote moto ano ena hapo iwura na hapo. O ko de na afuko tukojo ko na gari. O ko de onwa. Akwo no wa bu ndo ka na emebi anyi wa bu ndo echichi. Oduzie ka anya wa ndo mewu. O nwe ko ya wo do to rapu kene no ụgbọala na akwụkwọ sauce na akụkụ wa bụ ihe efu. Nefu ka ya nefu ka ya na. Igota go so arapu ya heme no na arapu ya we ko. Wee jee futa onye anamata. Amụkwe mgbe ya wọdụ na anyị mefu ife dịka exercise ya. Gbati ya agbara. Wee fọzi ife dị maka ewe bịa wọ. Ebe ọ nọ ngwa gị na ahịa pa maka ekwesị. Amụ bịakwa ori bịaba. Amụ bịa jidere mmadụ wee chapee mmadụ. Njọ sodo ma ngomoro ezuola ma. Njọ sodo ma ngomoro ezuola ma. Fada, kedi fọdụ ya gbata mkpa. Kedi ife iji uwe otule nwaanyị eme? Panti. Panti nwaanyị. Uwe otule nwaanyị o. Ịma akọrọ ndọ. Ekwesị ngwa onye mere. Ụtụtụ eyi na ozugbo kwanu ma ahụ. Ịma na iji omese moto a wee necha anya achọrọ akọwa ha gọvanọ. Ka m dapụtara ozugbo wee mepee ya ụgbọala ka m ghara ije ebe ahụ wee si ekwensu mma emeghị ntọ bido ugbu a gaba mmadụ egosi ha nke mma eji ife a wee na-emere bantị ha bịa ka ihere mee mụ ha bịa ka m gbaa ọsọ ka m tụọfụ ụjọ ndị ala ụmụ nwaanyị rapụ enwere ihe isi iji maka wee chọta ife ihe emenwu ha mmanụ maka ike nwe were adị ike mgbe ya nyekwa ogwu ya nyekwa ogi maka ndị mmadụ ndị ekwensu
Iyo sọ̀rọ̀ gị bụrụ aga m eme ihe kwesị gị ka m na-agwa onye sọ̀rọ̀ gị bụrụ ha emeri gị emeri lawa ya gata Father, gịnị uwe otule nwanyị? Anointing na-akarị ya, anointing na-ebido, anointing na-amanyite. Fada welie nwayọ, fada welie nwayọ, fada. Kanya wako we kwensu. Kedisi ya fada jugo tule nwanyị eme. Ante nwanyị na akpa ya. Fada wee si ebe a pụọ, ọ bụrụ mụta ya pụọ. Gaa family visitation, ọgwa m nke ji agwa seminary a. Ihe na mebe mbụ. Ọ gịnị dị ya? Ya no ọbụla ihe m na-echo. Fada agacha abata. Ahịrịa na-esu ya n'ahụ onye gbara ya Olympic race. Ebe ya na-eme ugbu a. M ga-ahụ isi ya. Emechi ilu mala eziokwu gapụta ihe. Eziokwu gapụta ihe. Onye mụrụ nwa jidekwa nwa ya aka. Onye mụrụ nwa jidenụ nwa ya aka. Onye mụrụ nwa dị ọnụ nwa ya ọdụ. Maka onye tote ebe a na-eme pọpọ. Asị m onye kote ebe ị na-eme bọbọ ọkwa village boy ọkwa village boy okotobulu onye mụrụ ụmụaka onye mụrụ ife ụmụaka osikwa n'ụlọ ọkwa mmadụ mụrụ fa isi komkom bala onwe ya ume ezigbo nwa bịa nwa m eyi nne eyi nne oyiri onye na-akpa ike n'obodo makwala mmalụ n'ikote iburu ajụ maazị makwala nna amalụ onye mụrụ Awa maazị Dikeh nwụrụ. ude ka wee nwụọ hapụ ọmarịcha ihe dị ka gị nwa kedu ka ọnụ ihe wa gị nwa m uru na nwa m uru iji uru iwu n'uru iche ịmara mma nwa ọ ga-adịkwanụ m mma isi na akpa m weta ihe gị ndị edozi akpụkpọ ahụ ga ị na-ahụkwa ude m chọrọ ile etu m ga-esi owuru ude wuru ihe na-edozi akpụkpọ ahụ ka m na-enye gị nwa m ka m chọgide ebe wọlet m nọ ka m chai ahapụkwanụ m ya anụ na ime ihe ga-eme nwa m ị ga-enwe ohere n'uhuruchi echi na-abịa abịa echi ngwa ihe ga-emepụta na mgbago nwere ukwu osisi mango ịnọdebere na mkpọda ibebe aka mụ na gị m gaa n'ebe ahụ ụdị ugbo echi nwa m ahapụkwana ngwanụ nwa m isi
mara oche o tela ntị were gị ka iji na-aga na nke fada ka ihe na-achọ na nke fada ka ihe na-achọ na nke fada mara ọ maka na m gara na nke fada ohe mere ji kwụsị m ebe a ka m na-agịzara fada bi ọwụwụ n'ụlọ ụka gị ka ịkpọrọ ya fada ụwa onye nsogbu ọwụ mgbe ọbụla m chọrọ ma aga ebe a fada bụ ọtụ na mbụ so m bịanye ihe ọ chọrọ eleghị nsogbu ihe ịchọ ịgwa m ị ga-aga nye fada gịnị gị ka i nyere ya ọ gbasara gị gịnị ka i nyere ya mara mba ga-enye ya ka i nyere ya bụ ihe nna ga-enye fada ime akwụkwọ nọsens ahụ akwụkwọ ndakị nọsens egen na ịna ihe m na-agwa gị na akwụkwọ ndakị na egen lee m anya lezie m anya Kebe ihe ala. So, father si na-enye nkebe ihe Kebe ihe ala. Ọ mụ onye nyejide ya ihe ahụ. Ise fada. So, ọ hịrị oji hapụ. Ka nkwa na-esi gị na awụ fada. Ọ hapụla gị. Hapụrụ m fada. Hapụrụ m fada. Ama hapụrụ m fada. Ọ mụ onye ọ laikiri. Hapụrụ m fada. Ị na-anị hapụrụ m fada. Ị na-anị ihe mara. Ị na-anị ihe. Ị chọrọ ka anyị lụọ. Abụrụ. Ị chọrọ ka fada. Hapụrụ m fada. Hapụrụ m fada. Hapụrụ m fada. Ị chọrọ ka anyị lụọ. Ị na-anị. Hapụrụ m fada. Hapụrụ m fada. Hapụrụ m fada. Onye mụrụ nwa jidenu nwa ya aka. Onye mụrụ nwa lụrụ nwa ya ọgụ. Maka onye kote ebe a na-eme bọbọ nkịtị. Asị onye kote ebe ị na-eme bọbọ ọkwa village boy. Ọkwa village boy unu na-alụ ọgụ maka nwoke unu na-enwe ike ịkpọ nwa ya maka ọnụ m ahụ enyi unu nwoke a ka m were aka m ga adọ ya aka na ntị ọ hapụ ka akụkọ n'isi ọnụ unu na-alụ ọgụ maka nwoke ajọga ahụ nwoke a ị ga-ekwe ekwu ajọga ahụ nwoke a ị ga-ekwe ekwu kedu kwana ihe nwoke a na-enye di unu nwunye unu ji chọkwa unu nwụọ n'igi ya ụmụnne m abụọ gị na-adọwasị onye iwu onye onye ga na-adọwasị nwa onye ka a na-alụ ọgụ nwoke a na-akpọta ya aha onwe aha ọ wụrụziri ndị oyibo na-akpọ hidden agenda gịga na nwoke a ajụ ụmụazị makwalụ na amalụ ọkwa bọba nkịtị unu na-eme onye kote okote It's not for you know so that I mean Fada wali wayo. Fada pigwa msina mwenye obula chikira kumu maka village. Katikisi ti wali wayo. Joy if go no ne ka nkata. Nkati wali wayo. Tie kwori na joy omume bia de ka ofede. Fadega fata ku ife. Kata go. Fada na fuge kwesi. Fada wali wayo. Fena ko ge bana joy so. Fada bato wali wayo. Also na ndị isi na-enyere aka. And nke bụ na ha nwa ndị a na-ama ya rice ama ya. Oge na-akọ. Nwe obi na-emetụba aka. Spiritual anointing kunu na-enyuma bọgọbịa. Even na chekwa kunu na-enyuma bọgọbịa. Jealousy. Kunu ji akpọlụfa. Onye bụ ka m gwa eziokwu joy kpasuo m iwe akwụsị nye nata oriri nsọ in fact ka o si dọkịta ewepụgo mafia joy ya anatazi oriri nsọ bịara ịnatọghị aka fichapụ anya na ebe ị na-ebere ụdị akwa
If you jump on people, so romance anointing. And never Joy, no good, Yakukozo. Father Batu. Iga Fata Quife. Father Batu. Father Batu. Amachosa go mile. Father Kudane Bube. Iga Fata Quife. Cecilia! Hey, Cecilia! Oh, night. How much you have a problem? Okay, but I want to know is a trying but I some Matonga, a mamma meeting all of them, Maga. I'm not sure how she will. You don't can have one thing to know. Or a head to go up on the sugar. Mazoka. Come back, no, I don't be one month. Let's lay her up what she wants. Oh, she showed them up on a bone when I no longer have a mega joy upon one nugget. I want my mouth to go in because I'm not meeting all of them. Mamma, no, I'm not daughter. That's a man, I may be so bad you are for another. People Magawa. That's not when you get your cotton walker and we are going to Mataleba. Because go with that room here. Tea enough. With him in the area. I will not him shady. And I know him and all that. Now, what did a minute? Let us attack a shot. I'm so trim. You put on your mouth and attack a shot. Eh? We may do find she no. Majana Marino, but I oh, Master Baby Duffer. The Duffer William Shimula. No second William. Go Macabra Ebro. Ah, not the Mary Lamsh. And I remember a woman sound the hand of the baby. Chinek, Living a cave at a new baby Duffer. It Duffer went door at the one. Oh my God, Papa, I don't want to go to but I have a Palian one young Jata. If you want to hang when you get at the hair, who I don't go Chicago, one bobby, I will. I got my hacker. Who got you, your daughter. Them can we at them. Me at them can cock at the Mocampa. Huh? Who make up boogie tough, went the boogie. Eddie Lamsh. Young man, I wish your horses. Or Gabba, the Judo. Would you watch? Gaway. Oh, Mona, honor them. So bad. With 3 minutes. With 3 minutes, my way enough. No minute, I'm on my man. I'm going to get 10 minutes. I'm a mamma got butter before people to put doing her herself. I want my money. I'm so bad there. I'm so bad there. You went to the point. You didn't my charge. I go back, but I'm a man. 3 minutes, man. Anointing na career, anointing na bido, anointing na manite. Father wole wayo, Father wole wayo, Father. Katikisi wole wayo, nkati wole wayo, nkati. Iga kata kwife, nkati. Father iga fata kwife, Father wole wayo, Father bato wole wayo, Katikisi ti wole wayo, nkati. Father bato. Father kuda nebube, opagina kati. Spiritual anointing, kunu ne nyuma bogobia. Ruma anointing, kunu ne nyuma bogobia. Kobu beda anointing, kunu di apollo faka. Father bato, iga fata kwife, nkati, iga kata kwife. Akanifu nu dialono buso love anointing. Anakamasi, inaka romance.
anọlụ benediction ịnọlụ bed audition ife ije n'ụlọ gị bụ sọ romance anointing a na-eme n'afọ ndị na-eme n'afọ ụmụ agbọghọbịa Fada Bato ịga fatakwa ife Fada Bato ewu Fada Bato agbajọ sakọ nwa apụtakwa ọzọ na-ekwu ya kwere na ya ga-agwa ya maka na mana ekwe ihe na ya ga-agwa ajọ nsogbu hapụ okwu ọ wee maa na mgbe ọbụla nwaanyị nwere apọịntment otu nwoke ọ na-ama na ọ ga-apụtarịrị maka ụdị mshile anụ ụdị eshikwu onye ahụ ncha o gosi ndatị na o nwere uche ya dị ya enweghị m nọpụtarị enwe ya na-ekpe maka ihe a na-eme ha ajọ nsogbu dị mkpa onye na-amaghị gị n'obodo a gwa m onye ọbụla na-amaghị n'obodo a wee okooko o wee okooko oge ma maazị Udoka onye ọbụla na-amaghị n'obodo a ka dịrị ọhụrụ ya awụ isi isi onwe esa gị bụ isi ya onwe ga-asa gị isi ga mbịa ịmakwana ọmmaga mere maazị Ọbankọ ji na-anwụrụ gị ya nwụọ ya ebili ya nwụọ ya ebili ya nwụọ ya ebili achọrọ ka anyị discourage ego ị na-aghọta ya chọrọ ka encourage gị nwoke a nwere ezigbo ego o nwere ezigbo ego gogo ma ị ga-eme otu o nwere ego ahụ napụtata ya ekere n'aka ya otu ọchọ ka gịlị eme ihe a ikwekwere ị na-aghọta maka ụmụ ikwe gịlị eme ihe a na wichaghala gị ọsọ ya họkwa ya ọzọ ọ maka ya hụrụ gị n'anya ọ na nwanne nwoke okote bọbọ ahụrụ gị n'anya o nwere anya hụrụ n'ebe na-adịka a na-achọ ka ịla n'iyi ohe mere anyị ji agwa gị na aka ọ na-adaba adaba ana anyị ga na-agwa gị usoro ị ga na-eji isi n'onwe ike daba enweghị anyị chọrọ ofu mkpụrụ onye ụta achọ nkacha hụ ya na mgbe ọbụla ihe ọbụla mana ya kutere ka m ga-emekwa but ihe m chọrọ ime ka ị mara hụ izukwe nọmba 6 nke ọnụ ụbọchị wee na mma agaghị ahụ ya Chineke mgbe ọzọ anyị ga-eji nwata nwaanyị nata nwoke ahụ ego maka ma nwaanyị ime otu ahụ niile kpara jakata akasịala enwere ihe n'ebe ihe niile n'isi anụ m na-ahụ m niile wụ ọ bụrụ isi ga rụkwa ọrụ na nke ahụ ya rụkwa ọrụ na nke a ya ịbịa na-ekwu ya bụ okwu ọ na-afụta m ka na-adịcha ka mmanya okwu mmanya mgbe ihe a na-akpọ threatening so aghọtara m kedu ihe ị na-ekwu Fada ụda si wee kwuo na bụkọ ya adịkwa ị ga-enye m ife anụ a na-akpọ shut up money ewe mechie ọnụ ma ọ wụ ya m ga-apụ n'iro jee gwa ndị ụka ife na ebe a dị na-arụ Fada ego ka niile ego masị ị ga-ego ya ụzọ abụọ iwere nke gị nye m nke m enwere 5:30 7:30 10 o'clock mass evening mass na benediction aga na-eke ụzọ abụọ iwere nke gị nye m nke m ọ ya wụ n'udo ya achụ n'ụlọ ụka emechie m ọnụ m dịka ekwu na mbụ shut up money cherekwa ya iwere anya gị nwanyị
n'ego onyinye. Ego onyinye very important. Ego onyinye. Oho. Achiaga na shi wo. Enwere nke bụ eziokwu, enwere ihe anya fụrụ n'ụwa gba ọbara. Enwere ihe anya fụrụ n'ụwa gba mmei, enwere ihe ntị nụrụ chie. Ife ọ bụla ị chọrọ ime ime. Ndị ọsọdọ ma ngọmọrọ ezuola ma. Fara anyị na-ekwu. Ọ ya nkwu. Ị na-aba mba? Fadị na-etizi mkpu. Ọ dị gị chọ ka ihe a na-eme gị ka o ruo Rom. Ka ọ gbaa plen jee Rom ka o ruo popu ntị. Popu nnukwu ife anụ fada nke ị na-emekwa agwụla ahụ. Ka eme ife anụ a n'usoro n'usoro. Nye m ego onyinye nke m, jidekwanụ nke gị. Jide m nke gị, nye m nke m. Kudochanụ. Ndị akọsakwa ahụ. Kọsa. Akọsa m ya oru onye bụla ntị. Kọsa. Akpọkọ m gwa otu ya adịghị m. Si gị buru ada na-abịa anyị. Ọ da-adụ m mmadụ dị anyị. Ị chọrọ ka nye gị ego, ị mara m enye gị nke mọnị masị nke Mọnde. Ọ bụrụ mọnị masị Satọde nke ndị alụmdi na nwunye. Mmadụ eme ya. Ndị ga-eketa na eze Chineke bụ ndị dị umeala nwayọ n'okpuru nke nọ. Ngwa buru moto eju. Jiwara anya gị tinye ngwa agwago ngwugwo ka gwakwa gị eketa. Rapụrụ m ego 545 masị. Rapụrụ m ego 7 ọbụla. Rapụrụ m nke 10. Ọ bụ ma nke benediction enwere m ike nye gị nke a. Nye gị nke benediction tụ ikworo mgbaikworo gị aka. Iwere nke mọnị masị Mọnde etinyere anya na nke Satọde. Ọ gịnị ka m ga-ayọ gị ya? Fada, ị na-ekwu okwu moto, ngwa mesi na machọrọ kwa moto. Ihe enyecha m moto, enyekwuo m ego. Ego shọtọp mọnị nọ. Anyị na-emezi ka m na anamanyọ gị ego. Ngwa ka m butuo ya. Ayọ kati. Were moto a m chọrọ ibunye gị n'obi ọcha. Jido ya, ma jidozie nke mọnị masị Mọnde. Tikwuoro nke benediction. Were nke benediction. Ya na mọnị masị Mọnde. Fadabato. Ka ọ nakwana dị ka agasị na kati gredi. Mi ejide nke isi ga-enye m moto n'onwe ya. Mana ego onye nke anụ isi ga-enye m etinyekwana ya aka. Amanyekwana ya aka. Nke mọnị masị Mọnde ọ dara anya ya aga jidogo. Mana abịa na nke moto anụ a o ife ya eme. Fada. Fada. Ya dị ka ngwa gị. Onye isi ndị nna ga-anọ ya. Onye isi ndị nne ga-anọ ya. Onye isi ndị siyon ndị yut ga-anọ ya. Ka nwa ife a na-akpọ witness. Ka ọ rịbụ na echi ibi echa moto anụ a nwanne echi ya na-akwa mmịa. Yọrago. Anyị ghọtakwanere onwe anyị mana ife mere ọfụma. Anyị na-enwe ihe a na-akpọ memorandum understanding. A na-aghọta onwe anyị Ọgbakọ ndị eze. na-apụ m ndị eze ghọtara onwe m na-apụ m sị rapụzi ofu ọ bụrụ ife anyị ji wee kere nwatakịrị a kere nwa na asatọ o wetere gị nri anyị nwere nri kama m egburu ọkụkọ na parish aza anata m nri ụka ejego m isi ọkụ egwu isi ọkụkọ isi ya ya na okwu ya oriri ga-agbakwa na nke walking talking ka o ji aga na nke o ji egwu tezona spiritual anointing kunu na-enye ụmụ agbọghọbịa kunu na-enye ụmụ agbọghọbịa ka ọ bụ dead anointing kunu ji akpọlụfe aka mana nwere ofu ihe m chọrọ ime unu aka achọrọ m ka m wee unu na nyo ka m mee ya ka ọ dị wee unu na nyo ọ na-adị mma kati kamgbe eji wee na-atụgharị mmụọ isi n'ọrụ katọlik ya mana katọlik ebe ọbụla atụnye gị iji na-alụ ọrụ nke Chineke mana afụbeghị onye dịka ya ọbara ka na-anụ ọkụ n'ime na-arụ ụdị ọrụ ọ na-arụ
ma ịgbache nke a na-eprint nke eji aka ede announcement niile a na-eme ọ n'isi ekọna ma ndị na-agba akwụkwọ ma mara eji kọsụ katikist wee na-agbagharị mpụtakwa ma katikizm ma nke ndị siyon osokwu ndị meri lig obi ọta gils kereke mma akọba nwe nnekata wee na-agbuola sị mba onye chukwu gọzi ya gọzie onye nyere abụọ megide nye nwanne ego otu ụwa ofu mbịa ụwa na-atọkwara ka mmiri dị ka a na-akọ enwe m wee sị ka m were ụgbọala ma ebe ọ dị ugbu a ka m were ofu wee nye katikist ka o were wee na-eme gịnị na-eje ozi nke Chineke kati ụka ọzọ ụka ọzọ ebe ọzọ a ga-apịkwa ka anyị na-ejekwa Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Fada, ịgwa iko eziokwu ife anụ enyekwa atọ ụkwụ m anya ya mana gosi na adị ana m ebinye Chineke ekele na otito n'ihi na ọ dịrị izi a sị onye ruo ya rie onye jisi ike oru alaeze ọrụ ọbụla nwere ụgwọ imeela na onyinye amara nke inyere kati ọ bụ iji gosi ịhụnanya gị na obiọma gị na anyị niile na-eche ozi n'ime ụlọ Nsukka anyị na-ịga n'ihu anyị kwenyere n'oge na-adịghị anya anyị niile na-arụ ọrụ n'ụlọ Nsukka na onyinye amara inyere kati na ọ bụ ntechekwa anya imeela Fada iji wee kwuo n'eze wara awa onyinye mbuli elu a inyere kati brother James ọ na-egosi na anya gị dị na onye ọbụla n'otu n'otu ka anyị ha arụ ọrụ na ụlọ nzukọ Katọlik na parish anya onyinye a kọwara na ị na-ahụ ihe anyị na-arụ na otu Chineke ga-agọzi gị maka ya anyị na-ayọ mụ onwe m ọkachasị mụ onwe m na-ayọ ka onyinye amara dịka i nyere ya kati ka o rutecha anyị aka n'otu n'otu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị Chineke ga-agọzi gị. Fada, ana m ekele gị. Enwe m ọtụtụ okwu ikwu. Ana m ekele gị na ihe iwe Chineke ga-agọzi gị. Ka m ịhụ fada bịara na parish anya since ndị fada na-abịa na parish ka m ịhụ fada bịa na parish anya kama anyị nwa ga-enye ya weta nke o ji na-enye ahụtụbekwa m bifọ fada Chineke ga-agọzi biko emechaa nwere akpara isi onye mụrụ nwa jidekwa nwa ya onye mụrụ nwa jidenụ nwa ya onye mụrụ nwa dụ ọnụ nwa ya ọdụ maka onye kote okoto ebe a na-eme bọbọ nkịtị iji ego asị m onye kote agwa ọ chọghị izucha na nwa ya anụ gara ma mma ọ nji aka mkpụrụ ọ nji aka mkpụrụ ya agụ m ya otu gbapị m ama nwe ya aka n'ụlọ onye mụrụ ụmụaka onye unu eche na m ga-eji anụ iwe egbe ọsọ ọkwọ zuru ezu onyeze m oke ruru dịka onye shiri anụ ka m gaa ka m gaa rie bọs mụ na amarịkọzi oke ruru ule anyị na gị soro gbuo anụ oke ruru ule ka anyị na gị soro
Wo, dana dị na-aja. Nke ị na-ekwu, onye shiri n'ihu a na-atafu tinye ọkụ menye niile echichago mmanụ kịta unu achọ inye m ke. Mmadụ ka Charles n'ụdị ụlọ gị na-abịa. Kedu oke ru? Nwa na isi anụ ahụ atafu menye niile echicha anyị unu achọ inyezi m kịta. Chere n'ọnụ. Chọrọ ịtachi ya. Kele o pepe soup. Ke ba tell na. O me ya na gị nwere. Ana, if you shame on another by mistake. If I didn't tell you so one or that. Ọkùnrin ọkùnrin ka nna tafu echichago mmanụ achọ inye mmanụ oke ru. Iwe oke. Chere abụgodo nwa aka apụ aka bịa jebe pụọ na akụ mkpomkpo mkpesa na ederede mesa udire nye ifini uchiye no za ku jishirika jeje no Chiche wende na. Ai si na jera na kashi anya pa. Awai na gi buwe. Furu anu wan bu ọrịa. Achọkwudu mmiri unu tagbo onwe. Ọkwa mmadụ mụrụ fa. Na apụ ogologo. Ka atawa nu bu ọrịa. Ka atawo Ebi na-eme bọbọ nkịtị iji ego. Ọkwa village boy oyo kunu na-eme okoto bulu. Ọkwa village boy oyo. Father, good afternoon. Oh, sorry, Kati, or give one. Make your way leave. Good afternoon. I'm not Father, but I'm a message you written number father of my Oba. A boss, your father was here. Oh, the more. Father is in Oba now, some good and your mego be me. Mana n'ihi na ọrụ ka a na-eje enye m ohere ị na-eti anya na ahịa m. Enwekasị m boys dị iche iche ndị na-erere m ahịa. Fa lechaa ahịa, ebute m ego. Efu ka Latin na-eche azụ na fon m itutum. Ihe eko. Ego dịkwa. M na-ebutezi ego ọbịa kụzie na fada bato ife na-esi ya ike. Wee kpọọ m Kati nye m ego ụgbọala anụ a. N'ihi na enweghị m obi, adị m heartless. Wee sị ya fada m ego ya. Enyesi m ego. Mana m sị ka m gwa gị okwu, ohere a na-ekwe m ịgwa gị okwu otu o si wee dị m n'obi. Mana kịta n'ọfụ gị ebe a, achọpụtara anyị na-anya dịka oyi nwoke na oyi nwaanyị. Ịghọtago? Anyị na-anya ọfụma. Ka m gaa straight to the point. Ịma na onye na-ejighị ego, onye ogbenye
wee na-agba okirikiri ma ọ na-achọ ikwu okwu. Uju, ife m na-achọ ịkọwara gị bụ na ahụrụ m gị n'anya. Ahụrụ m gị n'anya nke ukwuu. Ya hụ na ikwe ka m na-ahị gị Uju, ihe ọ bụla ị chọrọ n'ụwa m ga-emere gị ya. Tọplis wee chọọ ya. Ọ bụ ife eji ego eme ka ọ bụ m ga-emere gị ya. Njọ Sodoma na Gomora ezuola m ahụ. Njọ Sodoma na Gomora ezuola m ahụ. Uju, ihe akwụkwọ ihe a na-eche eche imenwuru ya. Ngwa, I'm surprised ya. Ya mana sa na-ekwu ekwu na-eme eme. Uju. About 3,000. Obi dị m ụtọ na ego anyị ihe ma ewu na echile Uju echela nke banye moto ka ndị ọbọ gị ebe ị na-aga. Ebe ị na-aga banye n'ime ka ndị gbago ụkwụ n'ala. Oho! Njọ Sodoma na Gomora ezuola m ahụ. Olee ihe nyere gị ikikere iji nọ bịa leta anya abụọ n'ibugide anyị sọ ọwa anyị si n'osi fonu ọ naghị anyị bụ ndị bi n'ụlọ ọ naghị anyị bụ ndị bi n'ụlọ ọ maka na ịgosiri anyị fonu gị ahụ echi gara aga ma eji gatazie na-agbaghaza na rakọ were mụọ ya ụmụaka chere ọ gịnị ụkpọtụ na n'ụra gịnị ụra mmadụ agaghị ehi n'ụlọ ụra okere mere ka mụ na aga ekwe ka m hụrụ ihi ụra unu marakwa na nwata jụ na nne ya ga-ehi ụra ya onwe ya ga-ehi ụra kedu nsogbu dị ya kedu ihe m jụrụ ọbụdere arụ na achụ unu niile ọwụ gịnị Papa, agbanwere fonu m enwe onye ọzọ ga-eji fonu a ama m ihe m na-ekwu ọ hapụ ji fonu ana m agwa ha si achọghị inye m fonu m Ụmụ eji fonu yo agwala m ya na ọ gaghị achọ fonu ebe o desara ya ọ na-abịaghị nga enye anyị nsogbu. Ị na-achọ ịgwa m n'eziokwu na ọnwụ unu ji fonu ya otu fonu nwanne chataga ana ahụghị ya ya bịa mgbe ebugide gị anyị sọ anyị ji fonu ya papa ya ọ dị mma nsogbu anụ ya ihe ga-eme n'owu aga m ejekpọ ndị vigilante mgbe ha bịara nga ka ụlọ ọhụrụ karịa anyị amara ihe dị iche n'okwenye n'okwenye. Papa, ọ ka mma otu ahụ kpọta ndị vigilante ka eme ha abụọ ya na-eme ndị oshi kpọta ha ka eme ha abụọ ya ga-eme ndị oshi ama m ha ga-ekwu ka ma ndị vigilante bịa ebe a. ndị vigilante nwoke ha ka anyị isi ga agịkwa ndị vigilante banye ya ekwe ya kwa mụmụko ọdịkwana ụmụotu ahụ ihe ka ma mgbe ụmụaka bịara gbanwegharịa ghọzie ndị oshi akpọrọ ha ndị vigilante ndị na-ahụ maka ndị oshi makwana ihe gbasara ndị oshi ọwụ ụzọ dị ka anyịmọgọ ebe dọsara mgbe ahụ zaga ekechi gara aga anọ m ya n'elu bedi gafee ya amadụ m ihe ahụ Ama m na ha ji ya